know where it is coming from. Hello, Pastor Ike. Yes. Hello, Pastor Ike. Good afternoon, Pastor. Pastor, afternoon, sir. Yes, sir, Pastor Ike. Yes, someone ekwu. To the family. No, Pastor. Pastor, it is not well, oh. Nsogbu dịkwa o, nsogbu dị. Mba. Pastor biko eweliwe Abraham n'ụlọ gị onye nche gwa m na ị gawara Shoprite arụrụ ọhụrụ n'Owerri nga. Ama biko Pastor eweliwe Pastor Ike nye mkpa bịa o biko ego ha m nyere na 31st crossover night ese I need to chan na aja no na iso ocha seed na mkpụrụ na ga-ahụ ihe ga-emere anyị na first Pastor Ike mba enweghị mere echegidere m throughout first enweghị mere na ndụ m biko nyeghachi m ego m nyere gị nye salary m biko mba biko ị nọ Shoprite eri ego ụmụ m nọ hịa agara agụgbọla everybody gị na-agwa anyị na mba biko gwa Chineke na anya gị ya ka ị nyeghachi m biko mba achọzikwe m biko Pastor mba were ngozi gị biko na m ga-ewere hụ Holywood nna Pastor nna ke mmiri m ngakwalu kemgbe chekeni ya ibe gị were mmiri ntakịrị ihe otu na-eresi m akpa pịa wọta kwa n'ego ole onye mmiri gụgara ya ṅụọ mmiri na nnelekwana ihe ewu ihe biko achọ m iji obi ọjọọ achọ m iji iwe agwa gị okwu iwe onye na-arụ Chukwu ọrụ jikwa ọta m zụkwara nye gị ya biko ebe ha m kụrụ mkpụrụ ahụ ala ya arị mma kọọ ya n'isi m biko ọ ga-amị mkpụrụ ebe a biko ka ikpere mgbe ekpekwara m achọ m ekpere achọ m ekpere nye m ego m achọ m ekpere biko nye ha one more salary biko eche m ma ndị ji m ụgwọ ga-ewetara m ego m eche m aka isi na okwukwe ka m ji nye ya bete okwukwe anaghị azụ ọrụ nye hụ m ego m biko nye awụzi ihe okwukwe nye ewu ihe ego anointing mba mgbe onwe gị anoint ayịlị niile ya wuru ike gị biko achọwo m biko 2017 na biko amụrụla m anya biko achọwo m ihe Signs and Wonders na biko Senike nyerele m ọ karịala chere ese gịnị Pastor Ike cheta eshi mbụ mbaba azụrụ handkerchief a na-ere na Aba 30 naira ma azụrụ gị 2000 naira gị sị na ndị oshiba n'ụlọ m ọzọ na mfe ha m were handkerchief na-efe ndị oshi n'ihu ndị oshi nwere aka ntụlu kacha m ihu Pastor Ike biko nyeghachi m ego m wụrụwa chọọchị gawa ihe na-eme na ya emee a ma eche gị nga atịrị gị lọta biko lee n'ebe ị nọ na Shoprite lee n'ebe m nọ ibu na eke mmegbu agala idi m gị were ego mmadụ niile bukpuo na akpa gị mgbe nle ezogacha ụgbọala ọhụrụ arụ ụlọ ihe ọma ka na-emere gị ọ naghị ka ọ na-emesadị nye m ego niile ha natara na chọọchị ka ile ma ihe ọma ga-eme na ndụ m biko achọkwa m biko Ike Pastor biko kpụrụ onwe gị ugwu biko m gaa oke ngwa onye nche gị na-enye m gịnị Pastor Ike agwara m na achọ m anointing oil were anointing oil gị gawa ịchọpọ m oil sef menye gị achọzikwe m biko oil ke m ji eme gịnị nye ọwa oil gịnị biko granọt oil ma gị enwe ke m chọrọ ego m biko m na-achọkwa m nsogbu mkpụrụ oge ugwu biko bifo m agara gị ije oke mgbe ka m na-eche gị ihe a ebe m na-aga echiga m